ụzọ emeghe ọnụ, ụtọ m dị na ntị, ụtọ ndụ dị n'afọ. O si n'ụra bilie kelechi ya maka na ụra bụ nwanne ọnwụ ụwa si na chi. Onye ji ụtọ ya n'aka ji ndụ, ilogara onye ọ dịka ọ gara be Chukwu. Gidigidi ka nọ n'ụwa agba, gidigidi ga-amụtara anyị akụ na ụba. Ọ na-abụ a na-akụwa gị, a na-eche ụtọ ya. Chimwe Olisa okike na mụ akpọkụ oge ka mụ kelee gị. Lee n'ụzọ awa ebe ya sịrị na ụzọ agaghị awa anyị. Akwụkwọ ndụ fere igwe aka, o jiri mmiri ndụ saa ji ahụ. Akụ efepụtawa, leze n'anya ọma, anya ọma, anya ọma na-ekirizi anyị. Ewu ụwa mụ na chi m. I speak to you in the language of the gods, in the proverbial wisdom of my ancestors. We who carry strength as hairdo and resilience as fire in our eyes. We weave our journeys into tales. Our voices become stars in the sky, each telling stories of our ancestors. Welcome. Now, Ekabo, Barkada Zua, Nangadef, Titambire Mawia, Saubona, Africa, all ancient and timeless Africa, benevolent moon of sacred bed, nurturer of the primordial beginnings of multitude of tongues and a billion colors of cultures. Oh, great harbinger of civilization's scattered footprints, where bones and stones and sacred artifacts of 250 million years rest beneath this vast Sahara sands. Remember the broken temple pillars, adorned with hieroglyphics of wrapped-up sleeping mummies. What about the pyramids standing close to the heavens? Do you remember the wisdom of the great library of Alexandria and the vibrant mosaic of ancient Nubian kingdoms? From the beautiful dark-skinned tall gods of the Sudans to the fair ones of the Khoisan South, all genetic mathematics emerge. All fingers pointing, anointing, and nominating Africa's genesis. No missteps of transient empire, not the rise and fall of temporary kingdoms has managed to dim this light. Africa lives. The very essence of humanity is done. Oh, great motherland, a perfect proof of creation's alchemy. Eternal birthplace of all that we know and all that we are. A beacon, unyielding and undying, leading through the shadows of history with primordial clarity. Africa, I salute you, great mother of endless blessings. People in diaspora, scattered offsprings have come to pay their homage. Atụt na ya amaghị ya agba egwu mana ya jiri egwu bịa n'ihu nna ya amaghị ya agba ya wuliwe elu. Ịchọ ọrụ ịghọta nkịta ịchọwa akwụkwọ anụ, ahịa na-atụ ụzụ, ọ bụ mmadụ, ọkọkọnwa mmadụ, ọ gakwuru mmadụ ibe ya. Ikwikwii gwara ụmụ nnụnụ na okwu izizi apụghị n'okwu.
onye gburu dibịa na-agwọrọ ya ọgwụ ndị na-akọ ya si ya bụla ka m jụọ onye nwe onwe ya oke busu eburu ya ọ bụ ya nle gị nle m mmetụ gị mmetụ m anyị nọkọ ọnụ anyị adịrị mma ọ bụ ọ bụrụ na anyị tikọta ya ọnụ ala dịrị anyị mma igwe gwara ụmụ nnụnụ na okwu izizi apụghị n'okwu onye buru dibịa na-akpọrọ ya ndị na-akọ ya si ya bụla ka m jụọ onwe mmee onwe ya oke busu eburu ya ogologo ọdụ ekweghị ngwere m zoro n'oke ọkụ ọbakwa oge mmanụ dị ụkọ Chukwu ekwekwela ngwere gbaji nwanza nọrọ na ọ dị ka ọ ga-aka nne ya Chukwu na-eme aka anyị jide mana ọkọ ya ka eji si n'omi ihe jide ọfọ anaghị ejerube ndị mmụọ adị ma ndị nwụrụ anwụ nọ n'ebe ahụ arụsị egburu egbule wee isi ya ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu mgbagwoju ka ime mmụọ na-atọ ụtọ n'ilu atụọ elu nkirika nkata onye tara ahụ amara onwe ya okwu agwụmụ n'ọnụ okwu agwụmụ n'ọnụ ụbọchị ọzọ ka anyị jụọ n'Owere mgbada maka na Owere ncha karịala. Thank you.